Nedia, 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 nwere onwe na-abịa o. Nedia Biafra na-abịa. Otezi aka ọ dị n'nje. Wenokwu ga-adị mma. Welu ndidi na ntachi obi. Nedia. Nwanne ọdụgo ka ọ ga-adị. Aka mbụkwa nwa okwu ọzọ bụla na akpụ na-eri akpụ nkọlọde. Otu ihe si isi ike n'obodo a eme n'ọtụtụ ụmụ mmadụ. Oyibo a na-asụ bụ na mbụde ọ bụzikwa ya ka a na-asụ na nke ikpeazụ a. Ikwugharị ọnụ n'echi gara aga ife ị ga na-anụ ka mmadụ na-asị gị I can feed you and feed your family. I can even feed your entire generation. Mana otu ihe si dụ na nke ikpeazụ a adịzikwa asụ iji oyibo dị ntu afọ. Mana emele na-emela na onye ọbụla ekele agbụ ga-enwerịrị onwe fa. Nwanne echi gara aga na ya dị ya mbi 1033 rules ga-enwere one of my neighbor with onye nke ọzọ. Neighbor m ahụ o jikwa na onye nke ọzọ ahụ ụgwọ. Ekwekwa ka ọ dị ihe ọzọ na-esere fa amarọ m o. Ekwekwa ka fana ba na-aba mba ekwugharị ọnụ nke ji ụgwasị I can feed you and feed your entire generation. I can feed you and feed your family. Onye nke ọzọ asị ya ọkwọ nwunye gị bịa na shuga iji wose ogu gara ịṅụrụ kịta. Ndị chọọchị agbasa the man ewere ifele banyere onwe n'ụlọ mere ọ dị ya rie ozugbo. Ozugbo the man ba n'ụlọ egwu gbatara ya n'ọnụ bụ egwu a na-aga ugbu a. Nedia nwere onwe na-abịa o. Nedia Biafra na-abịa. Otezi aka ọ dị n'nje. Welu ndidi na-esonu ya. Nedia nwere onwe na-abịa o. Nedia. Chọọchị agbasa. Otu obodo a si dị na nke ikpeazụ a otu ihe isi ike si wee dị eme na ụmụ mmadụ anazikwa akpọ mmadụ oku nni. Adazi akpọ mmadụ oku nni ugboro na ude na nke ikpeazụ a bụzi ife onye na-eri nni ọ masịghị ga-esoro ọ masịkwa oge ahapụ. Mana emere enu mere na ụmụ Izrel ga-adịrịrị ifo na nke ikpeazụ a ka anya adụ na a gara eri ihe ne nwadee ala gba mmiri a gara ala ya ala ọla alọ ebe ahụ ka Amaka gburu ọkwụrụ. Nwanne ọdụgo ka ọ ga-adị. Ọ bụrụ na nke mere eme dị gị mma biko ka bara tụsara m ozi ya nwanne mmadụ ma sonye n'ife anyị dị ma ọdụgo ka ọ ga-adị. Mana emere na-emela na onye ọbụla ekele agbụ ga-enwerịrị onwe fa.